Akụkọ ụwa ABS Television. Ọdụnsa ndị ọrụ amị nke Nigeria nwere agamnihu n'ịzọpụta ndị atọrọ atọrọ site n'ịzọpụta mmadụ 16 na Sokoto yana mmadụ 137 na Kaduna steeti. Nke a bụkwa dịka ha nwere nkwado na enyemaka sitere n'aka ndị gọọmenti n'ogo kansụl ime obodo yana n'ogo steeti. Onye nọ n'isi nkwupụta okwu banyere atụmatụ a bụ Direktọ na-ahụ maka nzikọrịta ozi bụ Major General Edward Buba mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu banyere nzọụkwụ ndị ọrụ amị imemina aka ọrụ ndị omekome na mpaghara dị iche iche nke ala anyị ya. O kwuru na ọ dị ezigbo mkpa ka ụmụafọ ala anyị na-ewetara ha ozi banyere ije ọbụla ha na-enyo enyo nke ga-enyere ha aka jide ndị omekome nọ n'etiti ha. Onye nta akụkọ anyị na Abuja, Princess Kpughee Ajide, ga-akọtọpụ akụkọ ahụ. Na ndị agha ekpebigo ikwudosi ike n'ụzọ mmeri nke ha ji ugbu a n'ọrụ ha n'ịzọpụta ndị eji nke na-egosi na ha nwere ezi nghọta ka esi eso ndị mmenye ụjọ n'ihe ha na-arụ. Dịka o siri kwuo, ọganihu a gosipụtara adịghị mmaja ndị agha ịzọpụta ma chekwaa ndị obodo ka ajọ ihe ọbụla ghara irute ha. Major General Buba bụ onye rịọrọ arịrịọ ka ihe mere na Delta steeti butere ejiri gbuo ndị ọzọ mmadụ 17 bụ ndị eliri ka ọnwa Maachị dị na mkpụrụ ụbọchị 27 ghara imekwa ọzọ, ma kwuo na ọ dịrị ndị ọnụ na-eru n'okwu na ndị ndu obodo ịchọpụta ma gosipụta ndị mere arụ a ka na-achọ achọ ruo ugbu a, ọtụmadụ ebe ndị ọzọ rụrụ ọtụtụ ezi ọrụ enyemaka na Delta tutu ihe a jọgburu onwe ya eme. O kwere nkwa na ndị agha ga na-aga n'ihu ganye na ejidere ndị omekome a, kpee ha ikpe, maa ha ikpe ma tụọ ha nga, ma gụpụta ọtụtụ ọrụ ọganihu ndị agha n'izu ụka a na-atụle. Site na Abuja, Princess Kpughee Ajide, akụkọ ụwa ABS.